Egusobela President of nke Rotary Club Awka Rotary Chika Ibeneme beba no we kwe nkwa na Rotary ga-agakwa n'iru mezuo nkwa niile nke o kwere dịka asụwe na-eguzobe malite afọ 2023 wee luo n'afọ 2024. Chibuzo Obidike na ebe ahụ ma wetara anyị ozi a. Maazị Ibeneme kwuru na ọ ga-aga n'iru itinye anya n'ebe o metụtara adịmọcha nke mmiri, igbochi ọrịa nakwa ineta ahụike nke nne na nwa. Rotarian Ibeneme kwuru na otu ahụ ga-ewe agụmakwụkwọ n'ebe ọ dị elu ma gakwa n'iru na-enyekwara ndị ọchịchị ime obodo aka n'ebe o metụtara agụmakwụkwọ. Onye nke chiburu ya bụ otu Dọkịnta Ima Ojukwu dịka ọ na-akọwapụta ihe ndị ha megoro gwara ndị otu ahụ ka ha gbaa mbọ na-akwado onye nke abatara ọfụ. Na mbụ onye isi ya bụ Installation Committee Dọkịnta Nwabufo Nwankwọ kwuru na ya bụ onye isi nke 40 nke a na-atụ anya na ọ ga-aga n'iru na-emepụta ihe eji mara Rotary nke bụ ijere ọhaneze ozi. Ụfọdụ ndị enyere onyinye nkwanye ugwu nke gụnyere onye isi Anambra Broadcasting Service Sachido Obidiegwu, Maazị Ebuka Igwe nke ụlọ omeiwu steeti a nakwa ndị ọzọ gosiri afọ ojuju ha ma kwe nkwa ị na-ejere ọha mmadụ ozi. Onye kọmishọna na-ahụ maka ọchịchị ime obodo na echichi Maazị Tony Collins Nwabunwanne nakwa onye nọbugoro n'ọnọdụ onye isi Sports Development na steeti a Maazị Tony Oli nakwa onye ọrụ nke Anambra State Traffic Management Agency Maazị Chizoba Ifediora Mma bụ ndị enyekwara onyinye nkwanye ugwu na ya bụ mmemme.